nwa Soludo bụ homo, nwa Soludo bụ homo, nwa Soludo homo onye ọjị onye mkpofu ike ọzọ nna Soludo onye homo. This boy na-ekwu okwu akịta ga-ekwu ife nyere m ụra. Yes, ọ ga-ekwu ife nyere m ụra na ọ bụrụ na gọvanọ Chukwuma Soludo kpara ya aka. Yes, ọ ga-ekwu ife nyere m ụra mere o ji na-ekwu this type of okwu gbasara nwa gọvanọ Chukwuma Soludo. Yes, ọ ga-ekwu ife nyere m ụra mere o ji ekwu this type of okwu because onwe ka gọvanọ Chukwuma Soludo si were ya tiwa n'isi this guy na ọ daa na gọvanọ Chukwuma Soludo the wicked. Yes, ọ bụrụ na gọvanọ Chukwuma Soludo the wicked. Yes, what's going to this young man put online no na-akpọ nwa gọvanọ Chukwuma Soludo si na-asị na ọ bụ homo. Yes, ọ mana the implication on this thing ọ na-ekwu. This guy na-ekwu okwu na ọ the implication on ọ bụ na gọvanọ Chukwuma Soludo na decide there no ka ọ bịa mee this guy arrest ka ọ gbọrọ ekpochie na ọkwa ndị befa ayọwa biko ọkwa ndị befa adị apụta online jụwa gọvanọ Chukwuma Soludo biko na ka gọvanọ Chukwuma Soludo siwe nọ n'ọrụ onwe ọgbọ this guy afa ọgbọkwana afa nwe nwoke agbọkwana afa this young boy or this young man apụta online na-asị na nwa gọvanọ Chukwuma Soludo bụ homo. Yes, for what reason ka Ogoji may dey proud no pụta no online just no dey proud na-ekwu na nwa gọvanọ Chukwuma Soludo bụ homo. Also me play the video cool no ife this young boy na-ekwu. Yes, cool no ife ọ pụta online na-agbọ na sị na nwa gọvanọ Chukwuma Soludo bụ homo maka gị ka Ogoji pụta online na-ekwu this type of okwu. Also, me play the full video. Cool watch, but please, when you're watching this video, please don't forget to share and also subscribe to my YouTube channel. Just watch this video. Thank you. Boy, on my post, wait, make I ask you. Soludo song, una si na upload to. I beg. Onu na upload into. He can't follow na do the upload into. Abi, when your papa begin to see all of you now, I hope you have the money to bail yourself. Because I don't understand why people will be saying somebody's na upload to, na upload to. Ozonna upon two, Uka upon two. Oh no, upon two. Did you caught him red-handed while doing your own too? I mean, you guys just want to run mouth like riffraff as you are because I don't get until they start arresting you guys on this app, until they start arresting people, I will know where I'm going to get the money because I'm not going to pause on. But anyways, that's not my own mistake. As soon as they stop person upon two, look on they ready to bring evidence, full words, proof and evidence because it is not about equal to a proper equal unit to. Una phone ife this young boy patakuru. Na akọtọ si nwa gọvanọ Chukwuma Soludo nwe ka gọvanọ Chukwuma Soludo siwere ya atie. Ọ bụ na ọ gbọrọ na aga kpochie na ọ daa na gọvanọ Chukwuma Soludo the wicked. Yes, ọ daa na governor of Anambra State not the wicked but unu a na-eji aka unu emetụrụ onwe unu ife na-eme unu. Yes, onye ọbụla mind onwe ya mind onwe na social media ka okwu abụrụ ife mụta dị iru. Thanks for watching.